imela o, imela o, oh imela o, Jehova mu imela, imela o, Chineke m imela, onye na-eduru m ije imela, eze ndị eze. Chukwu anyị bịara isi gị o, onye duru m ije lọta o, anyị bịara isi gị o, abata na-eku nwa o, Chukwu chifimole, okwuru ogbenye ọnụ ya o, onye duru m ije lọ o, imela, eze ndị eze. Ihe mmadụ na-echeghị na mụ ga-abụ o, ka Chineke mere nye m o, ebe ha cheghị na mụ ga-aga, Chukwu mere m agaghị wee lọta. Ọ bụrụ echiche mmadụ lee, ịma na ọ gaghị eru m aka o, Chukwu mere ya wee nye m o, Chukwu eze ndị eze ime. Nwunye m na-asị gị Jizọs, nne m na-asị gị Jizọs, ụmụaka m na-asị gị Jizọs, ezinụlọ m na-ekele gị o, ikwu n'ime m na-asị gị Chukwu, Chukwu chifimole, onye wara ụzọ n'ikpa, okwuru ogbenye ọnụ ya, ị na-eme ihe siri ka ọ dị mfe. Onye isi dị nna m n'ọga adịghị o, onye isi nwụ ọnọga nwụhe, Chukwu onweghị ihe butere ya o, ababawo n'ime gị Chukwu, ama m na ị ga-eme ya lee. Abịara m isi gị imela, onye na-ede ije imela, Jehova imela, imela, aka na-agwọ ọrịa imela, imela, papa m imela, imela, soronụ m sinụ ya, soronụ m sinụ ya o, gịnị ka mụ ga-enye gị o, Chukwu mabụ ya bụ otito. Ị naghị eri iji maọbụ edele, ihe ị na-eri bụ so ekele o, ya ka mụ ji wee bịa n'iru gị o, si gị eze ndị eze. Ebe ndị ọzọ gara nwụọ, ka Chukwu duru m lọta o, ihe ndị ọzọ mege nwụọ ọ na-eme ya mbe ya n'udo. Chukwu onye na-edu anyị jele, okwuru ogbenye ọnụ ya o, anyị bịara isi gị imela, eze ndị eze imela,